Ishabara, Ishabanana, Treasure APO Budu Branch. Ezebini Benotonu, Ezebini Benotonu, Nana Pabula Jamoke Maram, Ebini Benotonu, Ezebini Benotonu, Mbaho Bureza Mahete, Nino Tankoreze, Nunkoreze, Kobulu Deza, Bogwanu Manu, Ina Karankam Wanu Java, Ina Karankam Bineni Benobulum Babulo, Wanu Java, Wino to a Libano to a Kenuno Nave, Banakanabu. Marangi jebe, eze bini peno tuodue. Mana masi jono uneme, osa mira de jeji. Financial Secretary Pio Buduran. Treasurer Obonya Mabile. Afonso Sobioha. Assistant Secretary. Christian Chukwu. Iron Tanker. Chief Secretary. Winter for
n'ụzọ jibo n'ọnụ eji obi jiri gbajọ n'ụwa ewughị na ajụ ma ọkwa nkọchara gị ka ị bụrụ ụmụ bilie n'obodo oluokwana n'ọzọ ka ị bụrụ ụmụ bilie n'obodo okorobịa odo mara ka isi eme okorobịa mara ka isi eme na okere mbọ na-ekwe m ojidi n'obodo Ajụjụ Peter Mmadụka Vice Chairman Ogbonyeọnwa Village Meeting onwe ka ose ndo ọ kaji agbafeli n'ugwu ose